Oziọma dịka Luke si kwuo, isi nke 2. Ma n'ụbọchị ahụ, iwu si n'aka Siza Ọgọstọs pụta n'ụwa niile, e kwesịrị ideba aha. Nke a bụ odide akwụkwọ mkpokọta nke mbụ mgbe Quirinus bụ onyeisi Siria. Ha niile wee jee ideba aha ha n'akwụkwọ, onye ọbụla n'obodo nke ya. Josef wee sikwa na Galili site n'obodo Nazaret rigoruo Judia, obodo Devid nke a na-akpọ Betlehem, n'ihi na o sitere n'ụlọ na agbụrụ Devid pụta, ideba aha onwe ya na Meri, bụ onye e kwere na ọ ga-alụ ya dịka nwunye, onye dịkwa ime. Ma mgbe ha nọ n'ebe ahụ, ụbọchị ka ọ ga-amụ nwa ruru, o wee mụọ ọkpara ya. O were akwa mgbochi kee ya n'ukwu, tọgbọ ya n'ọṅụṅụ mmanya vaịn ha, n'ihi na ọ dịghị ohere dịịrị ha n'ụlọ nri. E nwere ndị ọzụzụ atụrụ n'otu obodo ahụ, ndị na-anọ n'ọhịa ma na-eche igwe atụrụ nche n'abalị. Lee, mmụọ ozi nke Onyenwe anyị guzoro ha nso, ma ebube nke Onyenwe anyị wee wụọ gburugburu ha, ma ha tụrụ egwu. Mmụọ ozi wee sị ha, "Unu atụla egwu, n'ihi na lee, mụ onwe m na-ezitere unu ozi ọma nke ọṅụ, nke ga-adịrị ndị Izrel niile. N'ihi na taa, n'obodo Devid ka a mụrụ unu onye nzọpụta, nke bụ Kraịst Onyenwe anyị. Nke a ga-abụkwara unu ihe ịrịba ama. Unu ga-ahụ nwa ọhụụ e kere n'akwa okike na-edinakwa n'ihe a na-etinye nri anụ ụlọ." Na mberede, igwe ndị mmụọ ozi nke eluigwe wee nọnyere mmụọ ozi ahụ, na-eto Chineke sị, "Otuto dịrị Chineke n'ebe kasị ihe niile elu. Udo dịkwa n'elu ụwa n'etiti mmadụ ndị ihe ha dị ya ezi mma." O wee ruo mgbe ndị mmụọ ozi pụrụ n'ebe ha nọ laa n'eluigwe, ndị ọzụzụ atụrụ wee sịrịta onwe ha, "Ka anyị jeruo Betlehem ugbu a hụ ihe a e kwuru nke Onyenwe anyị mere ka anyị mara." Ha wee were ọsọ bịa, hụ Meri na Josef na nwa ọhụrụ ahụ ka o dinara n'ihe ahụ a na-etinye nri anụ ụlọ. Ma mgbe ha hụrụ ya, ha mere ka a mara okwu a gwara ha rịị banyere nwatakịrị ahụ. Okwu ndị ọzụzụ atụrụ gwara ha wee ju ndị niile nụrụ ha anya. Ma Meri debere ihe ndị a niile e kwuru, na-atụgharị ha n'obi ya. Ndị ọzụzụ atụrụ wee laghachi na-enye Chineke otuto, na-etokwa ya n'ihi ihe niile ha nụrụ na nke ha hụrụ, dịka a gwara ha. Mgbe ụbọchị 8 zuru ibi ya ugwu, e wee kpọọ aha ya Yeshua, nke mmụọ ozi kpọrọ ya mgbe a ka atụghị ime ya. Mgbe ụbọchị niile nke ime ha ka ha dị ọcha dịka iwu nke Mosis si dị zuru, ha wee kuru ya rigoro Jerusalem iche ya n'ihu Onyenwe anyị, dịka e deworo ya n'iwu Onyenwe anyị. Nwambụ ọbụla nke bụ oke, nke meghere akpa nwa, a ga-akpọ ya ihe nsọ nye Onyenwe anyị, na inye ihe ịchụ àjà dịka okwu e kwuworo n'iwu Onyenwe anyị si dị, nduru 2 ma ọ bụ ụmụ kpalakwukwu 2. Ma lee, otu nwoke nọ na Jerusalem, onye aha ya bụ Simiọn. Nwoke a bụkwa onye ezi omume na onye na-atụ egwu Chineke, na-eche nkasi obi nke Izrel. Mmụọ nsọ dịkwa n'ahụ ya. Mmụọ nsọ duru ya rịị ọdụ na ọ gaghị ahụ ọnwụ,
ruo mgbe ọ ga-ahụ Kraịst nke Onyenwe anyị. O wee bịa na mmụọ ahụ n'ime ụlọ ukwu Chineke. Mgbe ndị mụrụ ya kubatara nwatakịrị ahụ bụ Yeshua ka ha wee mere ya dịka omume iwu Chineke si dị, ya onwe ya wee nara ya nke ọma, kuru ya n'aka ya, gọzikwa Chineke sị, Onyenwe m, ugbu a ka ị ga-ahapụ ohu gị ka ọ laa n'udo dịka okwu gị si dị, n'ihi na anya m ahụwo nzọpụta gị nke ị doziri n'ihu ndị niile, ihe a ga-ekpughere mba niile ọzọ, na ebube ndị gị bụ Izrel. Ihe e kwuru banyere ya wee na-ejukwa nna ya na nne ya n'anya. Simeon wee gọzie ha, sịkwa Meri nne ya, lee, edowo nwa nke a ka ọ bụrụ ọdịda na mbilite nke ọtụtụ mmadụ n'Izrel, ka ọ bụrụkwa ihe ịrịba ama a na-ekwu okwu megide. Ma mma agha ga-adụkwa gị mkpụrụ obi gị onwe gị, ka e wee kpughee echiche nke si n'ọtụtụ obi pụta. Otu onye a na-akpọ Ana dịkwa, bụ onye amụma nwanyị, nwa nwanyị Fanuel, nke si n'ebo Asha pụta. Nwanyị a ghọwo ezi agadi, ebe ya na di ya biri afọ 5 site na nwa agbọghọ ya. O wee nọdụ n'ọnọdụ nwanyị di ya nwụrụ ruo ogo afọ 44, onye na-apụghị n'ụlọ Chineke, ma o were obubu ọnụ na arịrịọ na-ekpere Chineke abalị na ehihie. O wee bịaruo ebe ahụ n'otu oge awa ahụ, wee kelee Chineke, gwakwa ndị niile na-eche mgbapụta nke Jerusalem okwu banyere ya. Mgbe ha mezuru ihe niile nke dịka iwu Onyenwe anyị si dị, ha wee laghachi na Galili ruo obodo nke aka ha bụ Nazaret. Nwatakịrị ahụ wee na-eto, na-esikwa ike, na-ejupụta n'amamihe. Amara Chineke dịkwa n'ahụ ya. Ndị mụrụ ya na-eje Jerusalem kwa afọ n'emume ngabiga. Mgbe ọ gbara afọ 12, ha wee rigo dịka omume nke emume ahụ si dị. Mgbe ha nọzuru ụbọchị niile, mgbe ha na-alaghachi, nwa okoro ahụ bụ Yeshua wee nọdụ n'azụ na Jerusalem. Ndị mụrụ ya amaghịkwa. Ma ebe ha chere na ọ dị n'ụsụ ha, ha jere ije otu ụbọchị, na-achọkwa ya n'etiti ndị ikwu ha na ndị ha maara. Mgbe ha na-achọtaghị ya, ha wee laghachi na Jerusalem na-achọ ya. O wee ruo mgbe ụbọchị 3 gasịrị, ha hụ ya n'ụlọ Chineke ka ọ nọdụrụ n'etiti ndị ozizi, na-anụ okwu ha, na-ajụkwa ha ajụjụ. Ibobo nghọta ya na ọzịza niile ya wee wụọ ndị niile nụrụ okwu ya n'ahụ. Mgbe ha hụrụ ya, egwu wee tụọ ha n'ahụ. Nne ya wee sị ya, "Nwa m, gịnị mere ị na-emeso anyị otu a? Lee, nna gị na mụ onwe m na-achọ gị n'obi ụfụ." O wee sị ha, "Gịnị mere unu na-achọ m? Unu amataghị na aghaghị m ịdị n'ihe nke nna m?" Ma ha onwe ha aghọtaghị okwu a ọ gwara ha. O wee so ha rịda bịaruo Nazaret. O wee nọdụ n'okpuru ha. Nne ya wee na-edebe ihe niile e kwuru n'obi ya. Yeshua wee na-aga n'ihu n'amamihe na ogologo, na-agakwa n'amara n'ebe Chineke na mmadụ nọ.